All the special Nigerian ladies, international. Ọmalịcha Onyeoma, Nigerian ladies. elebu kwegwewu. Ụmụ nwanyị eji aga mba. Lechavano. Chee na-ekwu. Afọ nwunye ya dịkwa n'egwu a ngwapụtara n'ọgbọ. All the special Nigerian ladies, international. Ọ bụ ụmụ nwanyị dịka ugo maka na ugo chalacha dị echu echu n'ụlọ. Fadị ka anyanwụ ụtụtụ adịchi echi. Ọyọ amala egwu ka ọ bụ ọ dị ofele. Ọ bụ nne ndị kwụ n'ọgbọ. Ọ bụ ụmụ nwanyị be anyị ayọ. Ọ bụ nne ndị nọ n'ọgbọ. Ọ bụ ụmụ nwanyị be anyị. Nigerian ladies international. Ọ bụ ụmụ nwanyị be anyị ayọ. Nigerian ladies apụta. Ọ bụ ụmụ nwanyị be anyị ife nkiri. Elebu ukwu egwu ewu. Ọ bụ ụmụ nwanyị be anyị ayọ. Elebu ugbo elufe ewu. Ọ bụ ụmụ nwanyị be anyị ife nkiri. Badikwu ugo chalacha. Ọ bụ ụmụ nwanyị be anyị. Ugo chalacha dị echu echu. Ọ bụ ụmụ nwanyị be anyị ife nkiri. Ije ngala ka fa na-eje. Ọ bụ ụmụ nwanyị be anyị ayọ. Ndị Enugu steeti abịa. Ọ bụ ụmụ nwanyị be anyị ife nkiri. Ndị Imo steeti abata. Ọ bụ ụmụ nwanyị be anyị. Anambra steeti nala ekene. Ọ bụ ụmụ nwanyị be anyị. Abia steeti ngwa nala ekene. Ọ bụ ụmụ nwanyị be anyị ayọ. Ebonyi steeti nọ ya. Ọ bụ ụmụ nwanyị be anyị ife nkiri. Ndị Delta nala ekene. Ọ bụ ụmụ nwanyị be anyị. Onyeoma Tochukwu na-ekene o. Ọ bụ ụmụ nwanyị be anyị ife nkiri. Egwu ngala asị na ojiwa ya dị emerụ arụ. Nigerian ladies ụmụ nwanyị ọma. Nigerian ladies ụmụ ọma dị mma. Nigerian ladies ụmụ nwanyị ọma. Nigerian ladies ụmụ ọma dị mma. N'enu nwanyị onye ọcha ka onye ojii mma. Eletrik ụmụ agbala. Ọkụ oyibo. Ọ bụ onye ka m na-ekwuzinu? Mrs. Merenica Meltani Agbo. Nwanyị onye ọcha ka onye ojii mma. Nigerian ladies ụmụ nwanyị ọma. Ajibọ nwa Nigerian ladies ụmụ ọma dị mma. ịchaka milion na Dublin. Nigerian ladies ụmụ nwanyị ọma. Ọnwa na-etili onye mma na-etili onye njọ. Na nwunye yi nọ n'egwu. Nwanyị ọma gaba n'iru. Nkwa amala. Onye ọma Tochukwu na-ekwu okwu. Egwu ụmụ nwanyị be anyị na-emesi ya ike. Ọ dị ofele ka ngala
biko bilinu Ọchụgo bịa nwanyị ọma n'ịdị mma Onyinye Chukwu Chief Mrs. Onyinyechi Grace Anyanwụ Ugogbeeze nwanyị ọma onye ndu Emeritus ụmụ nwanyị ọlaedo na Dublin 2 times Ọchịọra Nigerian ladies Onyeoma. nwanyị ọma dị mma Nigerian ladies Onyeoma dị mma. ọchịchị dị yi mma n'aka nụ Ladies Onyeoma. maka na abada nwere onye ọ na-ekwesị ekwesị Onyeoma dị mma. ezi nwunye Chief Polycarp Anyanwụ aka ji akọfọ Igbo landị unu nọkwa ya anyị ekenezianụ Lady Cynthia Abumchukwu nwanyị bụ ife ọnwụka osodieme asị na nwanyị bụ nnukwu ifenụ ezi nwunye Sir Arinze Ọnwụka odozi obodo n'Enugu steeti ọya balụno apụ n'anyanwụ ụtụtụ abata Mrs. Chinyere Nnabuihe ọmaobi dị ya apụ n'anyanwụ ụtụtụ Lady Sunshine ndị Ide Atọ Kingdom na Island nwunye Orimili 1 na Dublin Nigerian ladies Onyeoma. ụmụ nwanyị ọma dị mma Nigerian ladies Onyeoma dị mma. ọkwa anyị ji unu agala nọ Nigerian ladies Onyeoma. ọya balụno Nigerian ladies Onyeoma dị mma. n'enu nwanyị ka ibie na bogu ezi nwanyị bilinu osodiemakụ nwanyị ọma onye ọma Tochukwu keneli Lolo Mrs. Maureen Chidimma Agụ osodiemakụ nwanyị ka ibia si agba ogugu n'Ọgụ Local Government Area Enugu steeti nwunye Chief Godwin Agụ na-echi ibe na Dublin nnukwu mmadụ adịrọ fechanụ Nigerian ladies ọ bụ unu nwe aka eze nwanyị ndị Igbo biko bịa adị Igbo gburugburu nwanyị ọma biko bili onye ọma keleli Lady Precious ada nke mbụ na Osumenyi ada dị ọra mma gburugburu 1 n'Igbo landị ọdụ eze 1 of Ụmụdịọka eze nwanyị ndị Igbo gburugburu na Island ada ụwa niile ịnọkwu ya ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara ọ mụ ka ndị mozi na-agwa n'okwu Nigerian ladies Onyeoma dị mma. ịchaka Nigerian ladies Onyeoma dị mma. Nigerian ladies Onyeoma dị mma. ajalugo nwanyị abatazianụ Lady Dr. Mrs. Amaka Ugwu ajalugo nwanyị ọma ezi oriakụ Dr. Izuchukwu Ugwu ezi nne unu si Obi Nsụka n'Enugu steeti wepụtazianụ onye ọma Tochukwu ekene unu denifu nne m erukazina
ife akpọlụfa Nigerian ladies international ndị ọma. Lady Mrs. Lolo Lovet Obiesie Anwụlika odozi atụli ya oyiri di ya bụ Chief Felix Okechukwu Obiesie onye ndu ndị Igbo na Waterford and King Kenny ezi oyi ọnwa ịchaka million na Dublin ọya baluno Anwụlika bụ afa mmadụ maka onye wiwo kalịa njọnụ ọbasie double attraction nwanyị ọma biko bịa nkunu melu ụwa fụli anya Lolo Mrs. Nkasi Obi Nnebo akwala ugo nwanyị ọma double attraction ọkpụrụ ọka nwanyị ọma ezi nwunye Chief Brown Nnebo ije ego one of Udi ezigbo mmadụ adịrọ fecha onye ọma dị n'ife imele onye ọma Tochukwu n'Ọchukwu ya kwụrụ maka na ezi oyi ka ajọ nwanne m ọnwụ ịchaka million nwanne m si m kene eyi na nke ịlụrụ amaka anyị ekenezianụ Lady Lolo Ebele na onye Okegbugu Osodieme First Lady Igbo Union na Dublin ọkwa nwada ndị Nnewi na Anambra Steeti ezi nwunye Chief onye ndu Chika Okegbugu onye ndu ndị Igbo na Dublin aka onye Chimeleze 1 na Abia Steeti ndị ọma dị mma Mrs. Ụzọ Vivian Erugo Bilinu nwanyị ọma Bejere obi dị nwanyị ọma onye ọma Tochukwu Mrs. Ụzọ Vivian Erugo nwanyị ọma obi dị ya odozi akụ dị ya Chief Mike Erugo Ijele 1 na Abia Steeti gburugburu President ọnọdụ Ugo Social Club Island ndị ọma dị mma na onye ọma kelele unu a na-achọ mmadụ achọnụ na mmadụ bụbanụ ugwu nwanyị bụ die ugwu nwoke bụ nwunye ụmụ nwanyị anyị nwere ife ba maka osodi akpata akwa batazianụ Mrs. Mma onye ji aga CEO Mma Sugar Celebrating Designer International nwunye Chief Gabriel onye ji aga Sugar okpuchili ego aka 1 of Igbo land onye ọma dị mma anyị ekenezianụ Lolo Chief Mrs. Peace Ndidi Amaka Mechi Okafor First Lady Anambra State Association Dublin nwunye Chief Amechi Okafor Gọvanọ ndị Anambra na Dublin ndị Igbo nwere ife Nigerian ladies ekene na fanwelu mgbọrọgwụ na mba niile ma nọ na Dublin ka isi jebezie na America
America ka Nigerian onwelu ndị nchekwube jebe na America ọ bụ ụmụ nwanyị banyị fa na-emesi ọfụma ndị odozi agụdifa ndị odubeze ụmụ nwanyị amaka nwanyị bụ ife Nigerian ladies ụmụọma dị mma Nigerian ladies ụmụ nwanyị ọma Nigerian ladies ụmụọma dị mma agbala nwanyị ka ibe ya bata Lady Lolo nne nnu naka agbala nwanyị ka ibe ya Ebony Black ife nkili nwanyị ọchịọra nwanyị lechaba na ngala kwesịrị ịnụ ọsọ ndị Owendị onye wiwo kalịa jọnụ ọmụ bụ onye ọma Tochukwu na nwanyị ọyọ amala na-emesi na ike aṅụlika ọ bụ egwu ụmụ nwanyị be anyị ndị odozi akụdifa unu nwa aka ọ dị ofu na America abatazianụ osisi olive pụrụ n'akụkụ mmiri ọ bụ onye ka m na-ekwuzi Lady Lolo Tina Ikumezoke Nigerian ladies ụmụ nwanyị ọma ọ dị ofu na America ụmụọma dị mma Nigerian ladies ụmụ nwanyị ọma ọ yi bụ Mama Dallas ụmụọma dị mma America ọkwa iji moto eme ọgụ nwanyị nwere obi eji eli ego n'ugwu mana ọ na-emekwu ya ngara onye ọma Tochukwu ekele anyị nwere ife niile pharmacist eji mọnụ na America abata onye ka anyị na-ekwuzi Lady Dr. Anayodora Ugbunna pharmacist eji mọnụ na America enyi die n'ọkụ ụdọ nwanyị afọ gba breki financial secretary ụmụada dị Igbo mma na North Carolina ọ ya abalị nwanyị ọma ije ngala bụ nke anyị Lady Lolo Chinelo nwanyị ọma nwunye anugwo m nwanyị ọma n'ịdị mma mmiri dole dole chaba Lady Lolo Chinelo anugwo m Nigerian ladies ụmụ nwanyị ọma mmiri dole do ụmụọma dị mma donye n'ime osimiri Nigerian ladies ụmụ nwanyị ọma Nigerian ladies eze nwanyị n'ịdị mma ọ ya abalị ma ndị nka na-akpọrọ afa unu anwụ na ngwọ na nkwụ na-abịa na egwu aka na-abịakwa abịa ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmadụ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ngwa ka ime n'ụkwụ na ọyọ amala amala ọ bụ nne ndị Igbo n'ọgbọ ọ bụ ụmụ nwanyị be anyị ọ bụ nne ndị Igbo n'ọgbọ ọ bụ ụmụ nwanyị be anyị anya bụrụ ugo nwụrịala ugo ọ bụ ụmụ nwanyị be anyị Nigerian ladies amaka ọ bụ ụmụ nwanyị be anyị ọkwa unu ma na nnebi
na-ebisi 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 ilegbu uwelufe badikwu ugo chalacha ugo chalacha na-echu echu ije ngala kafa na-eje ndị Enugu steeti abịa ndị Imo steeti abịa Anambra steeti na lekene Abia steeti ngwa na lekene Ebonyi steeti nọ ya ndị Delta na lekene